mee ebe a na-asị na Igbo enwe eze. Inekwu onye anyị bụ na anyị nwere eze. Ọ bụ na ndị Igbo agbakọta ọnụ si ọ dị mma, ebe a ka anyị ga-anọ. O nwere onye ga-achị obodo Naijiria ọgbakọta ndị Igbo azụ. Chukwu kwadoro ndị Igbo ọfụma. Ịkpalịa n'ụwa niile, o nwere ndị ji ego ka ndị Igbo. Bịakwa na Naijiria bụ obodo anyị, o nwere ndị ji ego ka ndị Igbo. Mana ife melie bụ na anyị akara gosi na anyị vụrụ onwe anyị n'anya ọfụma. Ghọtabe na-ekwu, ọ bụ na anyị vụrụ onwe anyị n'anya ọfụma, anyị nọkọ ọnụ, o nwere ndị ga-emeli anyị. Asị nọ na ala Igbo niile na ebe anyị ga-anọ, ebe a ka anyị ga-anọ. Onye ọbụla sị na ya ga-eme emede ekenyere ndị Igbo na ya, ivesiveli ya eke, o mee gịnị? Ọgbara bịaba ala Igbo. Mkpụrụ ụbọchị ole ma ole gara aga ka m na-agụ n'ụmụ akwụkwọ a na-arị ebi oge ncha na Fashola si na oge anyị ga-eru 2020 na a ga-ejizi kool wee na-enye ndị mmadụ ọkụ. Ebe ka kool a dị? Ọ dị n'Enugu. Ịgabazie ịba na Anakogi, ọ dị ebe a bụ. Ọ bụ na ibe a bụ okwu n'obue n'uche, ya rapụ Abuja bịa Enugu, kwuo onye n'Enugu ka ama na uche ya dị ya. Ife a bụ ife ndị be anyị ga na-agbakiri ya na ka a na-eme. Ọ bụrụ ife ọbụla ekwu anyị ji esi etu a nọdụ ka ude na mmiri, ma ọ dịrọ mma. Ya ife na-ekwu bụ na ọ bụ na anyị anọkọ ọnụ, ọ ga-akara anyị mma, mana anyị achọrọ ịnọkọ ọnụ. Kere onye o bu okwu ya, ọ na-ewute m. Ife nwere ikwu maka ya bụ obere ife na-ebutela obodo ọgbaghara. Ọ bụ na nwatakịrị a na-asọ gị anya n'ihi na apịa ịtalị, ọ na-anachi ya azụ azụ, apụkwara onwekwara ebe mee gị, o nwee ebe ị ga-achụlu ya. Ọ sị gị na okwu ụbọchị ka mmadụ ga-anwụ. Ọ bụ na egbe dị ya nso ma ọ na mma dị ya nso, ọ vali ya wee chedo onwe ya. Edu aka m esi wee za gị ya. Ife mere ihe bụ na mma onye ji ka o ji ya n'aka. Ife ọbụla mmadụ na-eme bụ ka o si mụtadebe ka ọ na-eme. Ịghọtago? Uche onye adị ya njọ. O nwere onye ga na-eme ife ọ dị ya mma, ọ dadị na ndị ọzọ mma. A na-asị na ọ bụrụ m na etu m esi wee mee ya, mana mụ nwasị na o tegoro aka ọ dị njọ na ọ ga-adị mma. Anyị nụrụ ọgụ ebe a tụrụ n'anya na ọ nwere n'ime anyị ga-apụta dị ndụ, mana anyị apụtago dị ndụ ka na-eko ewelie mara anyị. Na ibe na-ekwu bụ ka anyị na-ene anya mmalite ụbọchị ga-eweta na Chukwu kelu ndị Igbo ama agbababa aka. Ịghọtago? Na ka esi atụ ya n'inu na Chukwu kelu onye ga-ekunye mmiri ọ ga-ahụ. Nke aka oyibo bụ na-ekunyeli ya mmiri wee jee kobe n'elu. Mana ebi na-enwere ọdụ chie na-achụli ya ejiji. Atabe na-ekwu ya na anyị ka nọ, anyị ga-anọ na-aga. Ife mere ihe bụ anyị bụ ndị Igbo na-emegheli emegheli nne. Amara mma asụsụ anyị ọ na-eme anyị ivele. Onye isi kere pụtakwa ụla, ọ sị ga fine. Ke mama gị arụ ọdịkwa, she's fine. Ke maka papa gị arụ ọdịkwa, oh, he's fine. Ọ bụ na anyị agbabala asụsụ anyị ọsọ, ọ ma ete aka asụsụ anyị anwụrụ pee. Whatever na-ekwu, anyị nwe agbakọ igo ana enwetela anyị ebe mụnwa ka abịakwute kedu abụ ịchọ ziva ma enye ka ọ bụrụ ibe a ga na-akpọ ebe a na-akpọtụ ebe a ka akpọrọ ya, ka ebe a ga-anọ wee mere ebe a bịanụ n'Enugu. N'Enugu bụ isi Igbo, ka anyị nọdụ n'Enugu ka a wee menye abịala Enugu.
ekwu m okwu n'uchichi mbọsị emelie kwute enye aka etinyere m okwu oyibo na ya chi nọ n'elu mana ndị na-asụ oyibo ka Peter Edochie na Naijiria eruro nne maka na agụmi ime oyibo ọfụma agụmike m oyibo mesie BBC zụwa m ana m asụ oyibo ọfụma mana ife gbasara asụsụ anyị bụ asụsụ Igbo ọ na-ewute m na ndị Igbo pụta arapụ asụsụ va a na-asụ oyibo abada adịkwa unu mma n'ọnụ asụrụ ya na-aga gị na onye Yoruba na-akpa nkata onye Yoruba ibie bịara na ọ rapụ gị asụrụ Yoruba kpọtịa etu a ka ọ dịrị ndị ugwu mana anyị nwa kama anyị ga na-asụ asụsụ anyị wee na-akpa nkata anyị na-asụ oyibo isigodo onye Igbo sụkana Igbo kịta ka wee kpaa nkata o bido nwantịntị ọba na oyibo n'ime ihe o gosi na asụsụ anyị adịghị enyebe aṅụle ọ na-enye m nwa Peter Edochie bụ onye Igbo ka mma abụ wee kpụkpọ m aja ọ na-enye m aṅụle ya na mma achọ etu a Uche Ogbuagụ ma ego ụlọ akụkọ a ndị niile bụ ndị Igbo ozi ọbụla ba chọrọ izi ndị Igbo bịa ebe a na ụlọ ọrụ a na-ejete aka mụ na ya na-alụ ọrụ osim na ya nwetara onye asị m na ya nwetara ya n'Enugu ya na ọ na-ejete aka yana ibe m ga-agwa ndị Igbo bụ biko ka ọ dabụna na ibe a Uche bịa alụ ebe a na ọlụrụ ya na nkịtị ka ọ na-anya n'iyi mba onye ọbụla bụ onye Igbo abụrụ sọsọ ndị bi na-akabụ ebe a mba ebe ọbụla ị nọbụrụ onye Igbo ịchọọ ezi ndị Igbo ozi bịa ebe a nọ sị m biko ọrụ n'enyi gbadata n'ebe a ka ị bịa kwuo okwu mma gbadata bịa kwuo okwu nkwụsị okwu nna enye anyị ibe Uche mere amaka ndị Igbo nọ na-ewepụtagoro ego mee ebe egwuregwu ka etinye na Africa Magic unu ọjọzọ ebe unu ya ego a na-alụ ụlọ na-alụ ebe ọbụla alụọ onye na-ori na ọṅụṅụ n'obodo oyibo alụọ anyị n'ugwu Awụsa alụọ nke ndị Yoruba mmadụ ọ na-ewepụtagoro ego biko ọnụ n'enyi mekane na ibe agbasara ndị Igbo ka ọ bụrụ na nsogbu ya abụ kedu ebe a ga-etinye o nwere onye megolie onye ị gwatara ya etu a kịta uche ya bụ nọ ka ị nara ya ego onye ọbụla na-agwa okwu bịa ka ime ebe a uche ebu na ọka nnara ya ego mana ala ka ọ na-apụ amụmụ ụmụ nwoke ise Wanjejesgo University pụta enwere m ụmụ 19 aka ya amụtakwu ọzọ maka na arụva dị nkọ ghọta ebe na-ekwu o nwere onye ọbụla bụ nwoke ibe m tata mma na-akpasa nkata ka m wee nata ya ego o nwere umi ya ezuru ya nwaanyị ga-amụta onye mma na-eso maka ego akarotu imi ya na-asị mmadụ mee ive a na ọ ga-enyelụ gị aka mana ọ ga-enyelụ gị aka arọ na-abịanụ ka mma dị arọ 70 mana ị na ndị otu m anya anyị ncha ga-abụ arọ 70 ka anyị na-atụ anya ya tupu ị nweta onye ntutu ka dị n'isi ọ bịara arụ ma ị na-eme anya ntutu ju m isi mana isi mana azụ enu ibe m na-ekwu n'anya ọ bụ na ibu odogwu ịmara odogwu oto dị ije esu